trivia. Kefe bụ the implication of ndị Ogwu. Me, I believe say every Igbo man that's the touching earth, the time in offer yota. Na achịkọ mmụọ ya, na achịkọ mmụọ ndị a si nya achịkọ. Onwe ndị bụ commercial warrior, when they bụ all of bụ maybe ezinụlọ. I believe say every Igbo man has the time in offer. Na-etinye aka na ya mala ife onye ukwu programming, right? Basically, may everybody be programmer. May every Igbo man be programmer. Onye abu Igbo niile bụ Dibia na. If you gị na mmụọ gị the way you go build go one side go dey different from the way another person go build go. So careful about the implication, the metaphysical application that you would give to Amunkita na Tony Beach. Amunkita na Tony Beach. Amunkita na Tony Igbo. Kefe ye jeme. Ebe na views. Ebe fiabalo.